ndị be anyị ekene unu, anyị abịago ka anyị si abịa ọzọ n'oge nkwalite Igbo dịka anyị na-ewetara unu akụkọ ifo kwa ụbọchị Fraịde ọbụla ebe anyị na ụmụntakịrị na-anọ. Egbo mụrụ nze m ọzọ, anyị si unu nnọọ ọzọ. Ndewo na ụmụaka. Ndewo Maazị Chinwatakwa. Dịka anyị na unu si anọrị ụbọchị Fraịde ọbụla tata, m ga-akọrọ unu akụkọ ifo ihe mere ejuna ji ebu ụlọ ya akpagharị. Unu ma ejuna, oyibo kpọrọ ya snail. Geenụ ntị, wụchanụ ntị unu, maka na ya bụ akụkọ ifo bịa n'isi njedebe, onye ọbụla ga-agwa anyị ihe ọ mụtara. N'ebe a ka anyị ga-anọ wee mara ụmụ nwoke na ụmụ nwanyị ndị na-aka ege ntị n'ụlọ akwụkwọ. Ụbọchị buru gboo, ụmụ anụmanụ na-ebi n'udo. Anya ukwu adịghịkwa, anya ụfụ adịghị. Onye larụ bie isi ajụ oyi oyi. Onye ọbụla na-ejerutekwa na bibie. Ha na-akpakọrịta dịka ụmụnne. Onye ọbụla ụkọ kọrọ ndị ọzọ enyere ya aka. N'oge a, ejula bụ anụ nwere obi ọma. Anụ mere gịnị? Nwere obi ọma. Onye ọbụla mkpa kpara, ijee na be ejuna, ihe ọbụla ọ nwere onye gị. Ọ bụrụkwa na agụụ na-agụ gị, ihe ọbụla ị chọrọ iri, ejula enye gị ya. Nke kpatara na ụfọdụ oge ejuna chọọ ịpụ, ọ na-eyebe ụzọ be ya oghe. O sie ihe oriri dị iche iche dowekwa na bie. Onye agụụ gụrụ, ọ bata na be ya, orie, orichaa ọnụ ọbụla o nwere ike ọ naba. Ihe a wee na-eme o wee ruo otu mbọsị, mbe na edi gara na be ejuna. Ọkwunu ma mbe? Unu ma anụ a na-akpọ edi? Edi abalị, a na-asị mmadụ na ọ na-alarụ ụla ka edi. Onye larụ ụla ọ gabigo oke, asị ya na ọ na-alarụ ụla ka edi. Oyibo kpọrọ ya African civet. Kwuonu African civet. African civet. Onyenwa ka a na-akpọ edi. Edi na mbe wee jee na be ejula. Ha wee ruo wee hụ ka ihe oriri jupụtara, mana ejuna anọghị ya. Ejuna pụrụ apụ. Ha na-abụ wee nọdụ na nke ejuna wee ribe ihe. Ha richara nke ha richara, mbe wee pụọ wee bute akpa wee kpokobe ihe oriri nke fọdụrụnụ, kata ma ọ ga-ahapụrụ anụ ndị ọzọ ka ha bịa rie. Okpokobere ya na-etinye n'akpa. Edi wee lee anya wee fụ, wee gwa mbe wee sị ya na ihe ọ na-eme na ọ dịghị mma, ka ha rapụrụ ụmụ anụ ndị ọzọ nke ha ga-eri ma ha bịa. Edi wee sị na ihe a ọ na-agwakwanụ mbe na mbe anaghị ege ya ntị. O wee pụ wee jee bute akpa nke ha na-abụ wee bukọrọ ndị fọdụrụ na be ejuna. Oge ha na-emezi ha, okwu wee sere ha onye ga-ewere nke ikpeazụ. Ebe ha na-emezi ha abụọ wee lụba ọgụ. Ha nọ n'ebe a ha na-alụ ọgụ. Edi wee were mma dị na be ejuna wee gbuo mbe, gbukasịa ya aka ma arụ ma isi. Ebe ha na-alụ ọgụ, ha emebisi ọtụtụ ihe na be Edi, tikasịa ụlọ ya niile, kwupụ gbamgbam be ejula. Oge ha na-eme ihe a, ndị agbata obi wee fụ ihe na-eme, wee gbata ọsọ wee gboo ha ọgụ, wee gbosia ha, ha wee laba. Ejuna wee lata wee fụ ihe merenụ, wee jee kọrọ ọha obodo si ha lekwa ihe mbe na edi mere na be. Ụfọdụ ụmụ anụmanụ na-achịkwa ya ọchị, ụfọdụ a na-asị ya nya ndo, ya ewe n'iwe. Mana oge onye igwe ụmụ anụmanụ eze ha pụtara, wee jụọ ejuna ka ihe merenụ. O jiri ọnụ ya kọwaa. Ha gwara ejuna sị ya na ọ dịkwa ka ọnyanwa ka o si n'aka, na mmadụ anaghị emebiga ihe oke, n'agbanyeghị na o nwere afọ ọma, mana ọ bụghịzi ya bụ na onye ọbụla batara na bie ihe ọbụla onye fụrụ obie. Ihe a wee wute ejuna, wee wutie ya nke ukwuu, n'ihi na afọ ọma ya bụ ihe na-ebuteziri ya nsogbu n'ụtụ ya. Ejula wee sị na nsogbu adịghị, ebe ọ bụ na ọgụ o mere gburu ya, na nsogbu adịghị.
wee bido mgbọsị a wee gaba ejuna na-apụzi uburu ụnụ ya. Ọnya kpatara wee ruo tata ebe ọ bụla ifuru ejuna ọ na-aga uburu okokoro ya ebe ike gwuru ya ozuo ike. Ọkwa ya? Ụmụaka ndewo no. Ama m na unu gere ntị nke ọma. Ugbu a achọrọ m onye kwụrụ ọtọ ọgwa anyị aha ya, ọgwa anyị afọ ole ọ dị dịka anyị si emebu ya, ịgwa anyị ihe ị mụtara na akụkọ ifo nke tata. Kedu onye ga-ebu ụzọ? Ka ụmụ nwaanyị buru ụzọ. Ngwa nye ya igwe okwu. Ndewo ụmụaka ibe m. Aha m bụ Nwaada Chimamanda. Adị m afọ 12. Ihe m mụtara n'akụkọ ifo anụmanụ bụ ọ dịrị mma inwe anya ukwu n'ihi onu mbe na edi si enwe anya ukwu wee bukọrọ ihe nne dị na ụlọ ejuna. Ndewo ụmụaka ibe m. Ndewo, kụọrọ na ya aka. Ọ sị na anya ukwu adịghị mma maka n'ihi na anya ukwu edi na mbe kpatara ha na-abụ ji wee nụba ọgụ wee tikasịa ihe dị na be ejuna. Ọkwa na eziokwu anya ukwu adịghị mma. Ka onye ọzọ nye ya igwe okwu. Ndewo ụmụaka ibe m. Ndewo. Aha m bụ Nkemba Sandra. Isiokwu ike. Aha m bụ Nkemba Sandra. Adị m aha 20. 12. Ihe m nwetara n'akụkọ a bụ ọ kwesịrị ka mmadụ gaa ụlọ mmadụ onye ahụ akwanyere onwe ya ugwu dịka onye ọbịa. Ndewo ụmụaka ibe m. Ndewo, kụọrọ na ya aka. Ọ sị anyị na o kwesịrị mmadụ gaa be mmadụ, ọkwa na eziokwu ịkwanyere onwe gị ugwu dịka onye ọbịa. Imirikiti n'ime anyị na-abụ unu gaa be mmadụ isi na abe nke anyị pụta inyo anya, isi na nke inyo anya ka ịfụchachasị ihe niile, ịkwa ụzọ nke a ịkwa ụzọ nke kwefu na ọ dịrọ mma. Ịga be mmadụ kwanyere onwe gị ugwu, ọkwa na ya. Onwe onye ọzọ nwere ike ịgwa ihe ọ mụtara n'akụkọ ifo a. Gwanye ya igwe okwu. Ndewo ụmụaka ibe m. Ndewo. Aha m bụ Mmadụbukomakụ. Isiokwu ike. Aha m bụ Mmadụbukomakụ. Adị m afọ 12. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ na ọ dịghị mma, ọ bụghị mmadụ niile ka ị ga-anabata n'ụlọ gị. N'ihi nke n'afọ ọma ejula melụ ka mbe na edi ji bata wee mebisie ihe niile dị na be ejula. Ndewo ụmụaka ibe m. Ndewo, kụọrọ na ya aka. Ihe mmakọ ọ na-akọrọ anyị bụ na mmadụ imebiga ihe oke adịghị mma. Eziokwu na anyị kwesịrị inwe afọ ọma mana ihe niile na-enwe nkwu, ọkwa na eziokwu. Ọ bụ n'ihi na ejuna gbasapụrụ aka ya nke ukwuu, ma onye ukwu ma onye nta, ma ndị ekwesịghị ịbata bie ma ndị kwesịrị ịbata, onye ọbụla na-abata, ọkwa na eziokwu. Ihe a na-akọwara unu bụ na ọtụtụ n'ime anyị bụ ụmụaka na-eme nne na nna anyị gaba ahịa, unu emepe ụzọ, unu akpọbata ma oke ma ngwere ma ọchịcha, unu cha niile agbabata n'ime ụlọ bụ unu. Ụfọdụ eligoro n'elu akwa nne na nna ha na-egwu egwu. Ọkwa unu na-eme ya? Kwụsịna ya na ọ dịrọ mma. Onye ọ bụ ihe mmakọ ọ na-agwa anyị tata. Ndewo na ụmụaka. Enwe onye ọzọ nwere ike ịgwa nye ya igwe okwu. Ndewo ụmụaka ibe. Ndewo. Afọ m bụ Okeke Chinedu. Adị m afọ 13. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ ọ dịla mma ebe ọbụla ị na-aga mepe ụzọ go otu ejuna si mepe be oye. Mbe na edi wee gaa na bịa wee kpokọrọ ose niile dị na bịa. Ndewo ụmụaka ibe. Ndewo, kụọrọ na ya aka. Chinedu si anyị na ọ dịghị mma mmadụ na-apụ oyebe be oye, ọkwa na eziokwu. O kwesịrị ị na-apụ maka na obodo adịghị mma. Imechie ụzọ gị, mechie ebe niile. Ọ dị ka imirikiti n'ime anyị ka ọ na-abụ nne na nna anyị gaba ahịa, anyị egwuregwu kpọtịa unu eyebu ụzọ oye, mmadụ sizie n'azụ bata uzuru ihe dị na be unu. Ọkwụ mfụ na ọ dịrọ mma. Ngwa kọrọ na onwe unu aka. Ebe anyị ekene unu n'ebe a ka anyị na-eweta ndị isi njedebe na agba nke taa. Chetakwa na anyị na gị na-anọkwa ụbọchị Fraịde ọbụla n'oge nkwalite Igbo. Anyị na ụmụaka na-anọ. Anyị nọ na Facebook, anyị nọ na YouTube. Maazị Chinwatakwaku. Bịara anyị aka na follow na Facebook, jee na YouTube, bịara anyị aka na subscribe, metụ aka na mgbịrịgba ahụ. Ọ ga-abụ mgbe ọbụla anyị gbagotere n'ikuku ọkwụọ ka ị nwee ike sonye anyị. Ndị be anyị daalụnụ.